Ndị Igbo be anyị mma mmanụ. Ndị Igbo ekene m nke onye chi na-zere. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ụfọdụ ife na-eme n'ezinụlọ anyị. I title it Family Reconciliation. Let us use this Easter period to reconcile one another in our family, because I have made a lot of research and discovered that all our family is scattered. So much problem in our family. But after everything, I discovered that some problem we have, we always call it spiritual problem. It's not a spiritual problem. That's why be mindful whoever you called to do a work for you in your family. The problem we have in our family, 95% of it is money. If we have money, we can solve that problem. But because of there is no money, we are calling it family problem. You can see that you cannot interact with your sibling or your uncles or your nephews. You find one fault or another against them. My brother, my sister, it's high time we reconcile to one another. Because the reason I'm saying this, that this Easter period is the period we're supposed to, or will be used to, do a needful in our family. Let us tell ourselves the truth. Onye ikpe mara, segwa ni ikpe mara. Kezinụlọ anyị dịka ukwu azịza nke onye iro enwe ike ịtọpụ. Ọ na-adị mma ka adị n'ugwu, ka adị n'udo n'ezinụlọ. Ịbata n'ezinụlọ ahụ, agụụ ịbụ onye ezinụlọ ha na-agụgụ. O nwere onye a na-azọdo ọkpa n'ezinụlọ, ọ na-edi. Kata ma ezinụlọ ahụ ga-agbabe ọ gbasasịa. O nwere onye a na-azọrịrị ọkpa n'isi, ọ na-edi ya bụ ife. Ọ ife dị n'ezinụlọ. Emezine nke a bụ nke gị, nke a bụ nke anyị, nke a bụ nke m, nke a bụ nke nwunye m, nke a bụ nke di m. Ọ ife na-ebute nsogbu n'ezinụlọ. Ị na-anya ife niile ha erijuru afọ. Biko ka nna ayọ, this is the Easter period. Onye anaghị eme ịta na-agbanwe. Onye na-eme ịtanụ na-ajisi ike. N'ihi na anụkọ mamịrị ọnụ, ọgba ọfụfụ. Gidigidi bụ ukwu eze. Eme ngwa ngwa ka eme na ha ọdachi. Ife ọma na-adị mma mgbe o kwesịrị. Ọgaranya na-aba aba bụ n'ezinụlọ ka o si. Ndị be anyị, ka anyị nyere onwe anyị aka. Ife ọbụla na-eme n'ezi anyị, ọ bụ anyị nwa bụ ndị ezinụlọ ga-edozi ya, dozite ya ọfụma. Ka anyị ghara ikwe ka onye outsider bịa na-etinyere anyị ọnụ n'ife na-eme n'ezi anyị. Ọkwa ka onye si wee towe ute ya ka o ji esi wee lahụ. Were ile gị gwa eze gị ọnụ. Biko inwe akụ na ụba, nyere nwanne gị aka. Kwalite ụmụ nwanne gị ka iro na-asị were na. N'ihi na ndị Igbo anyị sị, ọ bụ na akụ ezu ụmụnna, iro na-asị ga-ana. Ọ bụ na ezinụlọ adị n'otu, aṅụrị ga-apụ iche. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Ụnụ maka nsi ekwu nke m, mbịa etiwe ese m aka oyibo nsugbe gbawai. Gbasakwara m ozi a.
aka mbụ onye nke unu Maazi-UC.